wee nọkọ n'ụbọchị taa. Ngwa ngwa ọkụ o jiri nkeji 15 gafee elekere 2, nwanne m nwoke Chibuike Ọhazirime ga-eburu oche maka iwetara gị oge isi akụkọ na akwụkwọ akụkọ nke taa. Dịka nke a gasịrị, ngwa ngwa ọ ga-akụkwa elekere 3. Onye okwu na-adị mma n'ọnụ bụ nwanne ukwu ga-eburu oche maka iwetara ụnụ ihe mmereme nke ụnụ ga-anụrụ n'oge ahụ. O wee bụrụ ya, ụmụ ibe, anyị apụtago, aka anyị juru ejuru ma bara abara n'imeta ụnụ mma n'ụbọchị taa. Cheta na ị ga na-aga n'iru na-esonyere anyị na mgbasa ozi anyị na Omega 101.7 FM Umuchu. Daalụnụ. Ọdịmma, mabụrụ otu ka anyị ga-esi wee gaa n'iru na ngalaba asụsụ Igbo nke tata. Ifugonu ka nwanne nwoke bụ James siri were obi ọchị wee nabata gị na nke tata. Anyị egwuila ya na sị gị biko abụkwala na nke tata ka anyị banyezie kpọmkwem n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị. The first knob. Ọdịmma ekwekwa ma agba mabụrụ otu ka anyị ga-esi wee nabatazie gị kpọmkwem n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị na nke tata bụ Wednesday abalị 16 n'ime ọnwa nke 11 n'afọ 2022. Abụ m Chibuike Ọhazirime wee na-asị gị nọ n'ụdị oge a. Anyị nwere ọtụtụ akwụkwọ akụkọ dị iche iche ndị nke bịara ahịa. Ana m afọ akwụkwọ akụkọ nke Vanguard, Punch, Daily Sun, Daily Post, Guardian, Daily The Nation na ndị ọzọ. Aga m na-agụpụta ya n'asụsụ Bekee maka ndị na-anụ ya nke ọma ma gaa n'iru na-atụgharị ya n'asụsụ Igbo maka ụmụafọ ala Igbo. Mụ na James Ikenyi ọnwụ nọkwazi ebe a dịka ọ nọ na ring side m. Nwa nnukwu ga-abatakwazi mgbe eti aka. Vanguard. Inwe ike ịnọdụzi ọdụ. Ọ dị mma, anọzi m n'akwụkwọ akụkọ nke Vanguard ka ọ dị ugbu a. Akụkọ nke mbụ na mbụ nwetara n'akwụkwọ akụkọ nke Vanguard bụ nke sị Army reviews strategies to defeat terrorist orders. COS. Keme were ọzọ. Army reviews strategies to defeat terrorist orders. COS. Ụlọọrụ soja ala anyị agbaala ọtụtụ amụma n'anwụ nke ha ga-eji wee buso ndị na-eyi ndụ egwu agha kpụ ọkụ n'ọnụ n'ala anyị, chekwaziara ajọ omefu ndị ọzọ. Ọ bụ onye isi ọrụ soja ala Nigeria, Chief of Army Staff. Ọ ya mere ka amata nke a. Gbara jebe ị ga-agụta ya nke ọma n'akwụkwọ akụkọ nke Vanguard. Ụlọọrụ soja agbapụtala amụma dị iche iche n'anwụ nke ha ga-eji wee buso ndị osochi egbu na ndị nke na-eyi ndụ egwu agha n'ala Nigeria. Ị ga-agụtazi ya nke ọma.
Ebonyi start working to achieve zero maternal mortality. Officials. Ebonyi start working to achieve zero maternal mortality. Official. Steeti Ebonyi amaala amụma ugbu a iji rụọ ọrụ wee gbaa mbọ hụ na ebenatara ọnwụ ụmụ nwaanyị dị ime n'Abia steeti. Ọ bụ ndị ọrụ na steeti ahụ mere ka amata nke a. Gbara jebe ga-agụtazi nke ọma. 2023 Nigerians are suffering. Send APC packing Sheriff. 2023 Nigerians are suffering. Send APC packing Sheriff. Ntuli aka elu nke afọ 2023 ndị Nigeria na-ata ahụhụ. Chọọnụ APC ọsọ ukweru ala pụọ na Nigeria. Sheriff ekwu nke a. 2023 ndị Nigeria na-ata afụfụ. Chọọnụ APC ọsọ ukweru ala chọpụnụ ha n'ọchịchị ka Sheriff na-ekwu. Ịmara ezi nnọọ ị ga-agụta ya nke ọma ka ị mara onye bụ Sheriff a na-ekwu ya bụ okwu. Abụrụkwa m kwuru. Nigeria backs international award for tackling corruption at ports. A na-ekwu n'ala anyị bụ Nigeria abụrụgo ndị ritara onyinye nkwanye ùgwù nke mba ụwa dị ka ndị kacha nnọọ wee na-ebuso mpụ na nrụrụ aka a na-afụtagasị n'ọdụ ụgbọelu agha. Gbara jebe ga-agụta ya nke ọma ma bụrụkwazi akụkọ ọma. APC member dies during presidential campaign flag off in Jos. Otu onye si n'otu ndọrọndọrọ APC adaala ma nwụọ nnọọ dịka APC na-emerube mmemme ịchụ nta nkwado ha dịka ha malitere na Jos n'ụbọchị ụnyaahụ. A na-ekwu na otu onye anọrọgo ebe ahụ wee daa ekubie. Ọ dị egwu. Peter Obi. SOLUDO will answer to IGBO DEITIES OHANEZE. Peter Obi. SOLUDO will answer to IGBO DEITIES OHANEZE. Maka okwu ahụ SOLUDO kwuru na Peter Obi agaghị enwetali mmeri na ntuli aka elu onye isi ala Nigeria. SOLUDO ga-abịazara ọnụ ya n'okpu arụsị. Ọhaneze ndị Igbo na-ekwu nke a. Ọ dị egwu. Maka okwu SOLUDO gwara Peter Obi ọ ga-abịazara ọnụ ya na okpu arụsị dịka anyị ga-atụ ya n'arụsị. Ọhaneze ndị Igbo na-ekwu abụ ọkwa Chibuike Adamama. Apụọla m n'akwụkwọ akụkọ nke Vanguard ugbu a dịka nnọzi na nke Daily Sun. Akụkọ nke mbụ na mbụ dapụtara n'akwụkwọ akụkọ nke Daily Sun. Ogbonna named chairman Imo State Sports Commission. A na-ekwu na Maazị Ogbonna abụrụgo onye ehiwere dịka onye isi oche na ngalaba na-ahụ maka egwuregwu dị iche iche na steeti Imo. Ma bụrụ ka m ga-esi wee gbadogodi ya n'akwụkwọ akụkọ nke Daily Sun. Daily Post. Akụkọ nke a dabatara n'akwụkwọ akụkọ nke Daily Post ma bụrụkwazi akụ na Chibuike haziri m akpata oyi na-arụ. Ọ dị egwu. Why 4 children die mysteriously in Osobolo after dinner. Otu nwoke, nwunye ya, ụmụaka ha nọ ka a na-ekwu na ha anwụgo ọnwụ gbara ndị mmadụ gharị n'Osobolo dịka a na-ekwu na ha richara nri abalị wee na-akpuo bụrụzie ndị nke nwụrụ anwụ. Akụkọ na-akọ na nke a dapụtara n'Osobolo n'okpuru ọchịchị ekwesịgo. Ma bụrụ dịka a na-ekwu na otu nwoke onye nyere aha ya dịka Maazị Joseph, nwunye ya na ụmụ ya anọ abụrụgo ndị zitere ọnwụ ntụmadụ ha dịka ha richara nri abalị wee lakpuo. Akụkọ a dị mwute. Awụrụ m na-asụ onye ọbụla biko kpachara n'anya onye ọbụla ihe ị na-eri, ihe ị na-etinye n'ọnụ. Debe ihe oriri gị n'ebe dị mma. Ajọ mmadụ akarịala ajọ mmụọ. EFCC Nigerians facing unjust humiliation under Barwa's watch. Ọhaneze. Ụlọ ọrụ na-agba mgba megide mpụ na nrụrụ aka Economic and Financial Crime Commission EFCC ka na-ekwu na ụmụafọ ala Nigeria na-agabiga ihe ịma aka ọnọdụ mmekpa ahụ mkpagbu dị iche iche n'okpuru ọchịchị nke mgbadi ya bụ onye isi ụlọ ọrụ EFCC bụ Buba Marwa. Ọhaneze ndị Igbo na-ekwu nke a. EFCC n'okpuru ọchịchị nke Maazị Barwa
na-echi ndị mmadụ ọnụ n'ala Nigeria. Ọhaneze ndị Igbo na-ekwu nke a. Dịka nna mgbada n'akwụkwọ akụkọ nke Daily Post, akụkọ ndị a ka na-adabatakwa n'ikem n'ikem. Peter Obi anger in Southeast over Governor Soludo's outburst. Ndị mmadụ enwegasịrị n'ala Igbo onye ọbụla na-ewezi iwe ka ọ dị ugbu a maka okwu ahụ Soludo gwara Maazị Peter Obi na ọ gaghị enwetali mmeri na ntụliaka elu onye isi ala afọ 2023. Akụkọ nke adabatakwara ugbu a n'akwụkwọ akụkọ nke Daily Post. Nigeria's inflation hits 21.09% in October. Nigeria's inflation hits 21.09% in October. Ewe na-ekwu na ihe ngala ọnụ n'ala Nigeria na o jirigo pasentị 21.9 wee rie elu ọjị n'ime ọnwa nke October. Ọ dị egwu. Echetara m n'ime afọ one na one gara aga, ihe ngala ọnụ a na-ekwu na pasentị ya dị naanị pasentị 7, mana ugbu a na-ekwu na n'ime ọnwa October na ihe ngala ọnụ jiri pasentị 21.9 wee rigo elu ọjị n'ime ọnwa October. Oduduwa Republic will be in Nigeria soon. Time to actualize a Yoruba nation. Sunday, Igbo. Oduduwa Republic. I will be in Nigeria soon. Time to actualize Yoruba nation. Sunday, Igbo. Maka inweta obodo Yoruba kwọrọ na nke onwe ya, mgbe ete ya aka, aga m echiata n'ala Nigeria ma nweta zue ya bụ ndọrọndọrọ na nweta obodo kwọrọ na nke Yoruba nation. Sunday, Igbo. Nwafọ Yoruba na-akpọ garịgarị ka enye ya mba Yoruba na-ekwu nke a. Mgbe eti aka aga m echiata n'ala Nigeria wee nweta mba Yoruba nke kwụrụ na nke onwe ya. Sunday, Igbo na-ekwu nke a. Amara m ebe ọ na wee na-ekwu ya bụ okwu. Egbara jebe n'akwụkwọ akụkọ nke Daily Post, ị ga-agụtazi nke ọma. Amakri knocks Ohaneze for dragging Soludo to Igbo deities over comment against Obi. Reno Amakri ka a na-ekwu na ọ kụsuola Ọhaneze ndị Igbo ma bụrụ ndị nke kpụpụrụ Soludo tụọ ya na arụshi maka okwu ahụ o kwuru megide Maazị Peter Obi. Reno Amakri agbakala mabụrụ otu ka m ga-esi wee pụtakịrị n'akwụkwọ akụkọ nke Daily Post dịka m dere ihe n'akwụkwọ akụkọ nke Punch. Ma gị cheta na anọ m n'iru akwụkwọ YouTube, Facebook iji ebe ahụ nwune tụtara m otu nke gị ma tụsara m ozi ya. Dịka m doro ihu n'akwụkwọ akụkọ nke Punch ugbu a, Ngige hates ASUU responsible for half-paced lecturers. Nke wee na-ekwu na Ngige kpọrọ ndị nkụzi mahadum ASUU ashe. Ọ bụ ya bụ isi njọpụala nyegara ụgwọ nchabiri ahụ a kwụrụ ndị nkụzi mahadum. Ọ gbara elu n'akwụkwọ akụkọ nke Punch, gbara jebe ka ịgụta ya nke ọma. Ngige kpọrọ ndị nkụzi mahadum ashe. Ọ bụ ya bụ isi njọpụala nyegara ụgwọ ọkara ahụ a kwụrụ ndị nkụzi mahadum. Ọ dị mma, dịka anyị na-aga n'iru, akụkọ ka na-adabata n'ikem n'ikem. Nke a dabatara ugbu a n'akwụkwọ akụkọ nke Punch. Buhari condemns Imo monarch villagers killing, orders probe. Oyibo agbagotara. Buhari condemns Imo monarch villagers killing, orders probe. Buhari akatọla ogbugbu ahụ egburu otu onye eze na steeti Imo nakwazi ogbugbu ahụ egburu ụfọdụ ndị obodo, wee kwuo okwu nnọọ ka enyocha ebe mmiri si wee banye n'opu gbagọrọ. Akụkọ na-akọ na eze asọ nke obodo na-agwa dị n'okpuru ọchịchị Oguta ka a na-ekwuo na ndị ntọrọ ndị ọpa egbe nọrọ nnọọ wee duna ya ala mmụọ n'ike ya na mmadụ 4 ndị ọzọ. Ọ na-egwu.
akụkọ a dị mwute. Ahụrụ m na-asị onye eze ka mkpụrụ obi ya zuru ike n'udo. US name Nigerian under-16 coach. Nke wee na-ekwu na mba US ya bụ United States nke America ekwupụtala otu nwa afọ Nigeria dịka onye ga na-akụziri otu egwuregwu ndị eruchabeghị afọ ndị nọ n'okpuru afọ 16 bọọlụ na mba US. Adị mma, nke a bụ akụkọ dị mma. Ya bụ nwa afọ Nigeria bụzi onye coach na mba America ugbu a. Fuel subsidy to end 2023 Finance Minister. Ya bụ ego mkpanye aka mmanụ petrol ka a na-ekwu na ọ ga-abịazi n'isi njedebe n'afọ na-abịa abịa bụ afọ 2023. Ọ bụ onye minista na-ahụ maka ego ọ ya na-ekwu nke a. Ya bụ ego mkpanye aka mmanụ petrol na a ga-ewepụ ya, ọ ga-abịazi n'isi njedebe n'afọ 2023. Kedu ihe nke a ga-ebutere anyị? Khan meets Tinubu Atiku Obi Wednesday. Wee na-ekwu na otu na-ahụ maka otu jikọtara ndị ụka Kraịst n'ala Nigeria, Christian Association of Nigeria, na ha ga-ezute Tinubu Atiku na Maazị Peter Obi tata bụ Wednesday. Gịnị ka ha chọrọ ka ha zute ha wee mee? Jebe n'akwụkwọ akụkọ nke Punch, ị ga-agụta ya nke ọma. PVCs will get towards INEC. PVCs will get towards INEC. Ya bụ epekele akwụkwọ kaadị eji atụ vote bụ permanent voters card ka a na-ekwu na mgbe eti aka ọ ga-erute na wọdụ dị iche iche, ya bụ n'ọkpụ wọdụ dị iche iche ebe ndị mmadụ nọgasị atụ vote. Ọ bụ ụlọ ọrụ na-ahụ maka ntuli aka elu Independent National Electoral Commission, ọ bụ ha na-ekwu nke a. Gbara jebezie na akwụkwọ akụkọ nke Punch, ị ga-agụta ya. N'otu akwụkwọ akụkọ nke Punch nke a wee dabata, no election winner will be denied mandate. Buhari. No election winner will be denied mandate. Buhari. Enweghị onye ọbụla nwetara mmeri na ntuli aka elu ma nke onye isi ala ma nke gọvanọ n'ụdị na ụdị ọbụla a ga-anaghị ya bụ mmeri ọ nwetara. Ọ bụ Buhari na-ekwu nke a. Ọ na-ekwezi nkwa na onye ọbụla nwetara mmeri bụ onye a ga-enyerịrị ọkwa ya. Ọ dị mma. Ọ bụrụkwa ntata ka onye isi ala bidoro kwewe nkwa. Ntuli aka elu nke 2023 ya bụ ugo na-atụzi nnọọ ka ọ mere na mgbagbo. Nke a wee dabatakwazịa n'akwụkwọ akụkọ nke Punch. Trump declares 2024 presidential bid. A wee na-ekwu na aka chịbụrụ mba Amerịka bụ Donald Trump na o kwupụtala mmasị ya ọzọ ịzọ ọkwa onye isi ala mba Amerịka n'afọ 2024. A ga-echetawo na dịka o sonyere na ntuli aka elu nke ikpeazụ emere na ya bụ mba na ọ kụkwara afọ n'ala, wepụtazie nnọọ wee na-ekwu na ọ ga-echekwazi. Ngụpụtaja nke a abụọ m n'akwụkwọ akụkọ nke Punch. You are a professor, do better. Obi replies SOLUDO. You are a professor, do better. Obi replies SOLUDO. Ị bụ onye ọka nkụzi, menụ nke ọma wee karịa m. Maazị Peter Obi zaghachiri SOLUDO, onye nke na-ekwu na ọrụ niile ọrụ na steeti Anambra bụ nke amịtaghị mkpụrụ ọbụla. Ọ dị mma, apụọla m n'akwụkwọ akụkọ nke Punch ugbu a. Ma bụrụ n'obi na ọ bụ n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM, ma bụrụ n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị nke tata, gbara jebe n'iru akwụkwọ Facebook, YouTube, Instagram, nwanne ụnụ mgbaama bụ Twitter. Biko dịka ị na-anụ ya bụ ihe, na-atụnyere anyị ụtụ nke gị ma na-atụsa ozi a ka o wee na-ejezu ebe ndị o kwesịrị iru. Nchi azụ anyị abanye na Guardian. Ọ dị mma, nke wee dabatazie n'akwụkwọ akụkọ nke Guardian. Anambra 2 escapes death
as tanker laden fuel burst. Ọ dị mma nke wee na-ekwu na steeti Anambra na mmadụ abụọ abụrụgo ndị nyara ndụ gbanarị ọnwụ ha dịka ụgbọala bụ mmanụ petrol nọrọ nnọọ wee biri ọkụ na steeti Anambra. Ọ dị egwu okene dị Chineke maka ndị anyara ndụ. Ọ dị mma onye ọma gere ntị ọkaza na-eju akpa ikechie ya ọnụ otu a ka m ga-esi wee chịkọlata ya n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị nke tata. Ọ bụrụzie na anyị na-aga n'iru enwe ndị na-adabata, aga m na-eme ka ịmata ha n'otu n'otu. Ugbu a aga m agbaghepụzi igwe okwu a ka ịbatanụ wee nwee ike tụtụ ụtụ nke gị, mana ọ ga-abụ ma ị naracha m ozi abụ ahụ ya ete ma tinye na nkwụ n'oge ihe mere ma iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 08151017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwazi isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya, ma gị cheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụ ụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe mere ma oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omeka 101.7 FM Umuchu. okwu dị kpụrụkpụrụ edewenụ kpụrụkpụrụ wee kwuo ya ịbata ekwuchala mmadụ akajala onye ọbụla ekwukwala onye dara ibe wee chọọ ka ịtụba afọ naanị kwa okwu dịka onye azụrụ azụ. Onye mụ na ya na nkịta taa bụ James. Ọ dị mma 08151017777 maọbụ 09071121017. ọ dị mma. Ndewo. Nnọọ ka ime gaa n'iru nwa Chineke. Ya gasị anyị na-aga n'iru. Ndewo onye ka anyị kwudo nọ ọ dị ma James na ebe a Nwoke ọma ya dịrị gị mma. agasị mama ọ dị egwu ihe na-eme n'obodo anyị. James Ifugo otu mmadụ anọ sitere n'otu ezinụlọ nne na nna siri wee nwụọ n'ọnwụ gbara garị. Onye ọbụla kwesịkwara ịkpachapụ anya ugbu a ihe anyị na-eri, ihe ị na-egote n'afịa ada ama. Ndewo aha gị nọ Amen. Donatus Nonna ọ dị mma. Ya gasị ọ dị mma.
ka anyị nwee ike nabata onye ọzọ anyị na-aga n'iru. Reverend Madubuike onye ameka ụmụaka isi ochie mana ị na-eje ozi na Methodist Diocese nke Ọka. Anyị sị ka Chineke gọzie m na nke tata, gọzie anyị niile n'aha Jizọs, amen. Ndewo. Emeto ọ dị ma James ọ na-ekene gị. Ya dịrị gị na mma nwoke ọma. Ọ dị mma. Enwekwara akụkọ yiwere ihe m na-afụ ebe a, mana akụkọ a adịchabere m anya sị why I might resign Anambra Governor Soludo. Enwekwara m ike ịgba arụkwaghị m, ọ bụ Soludo na-ekwu nke a, mana ya bụ akụkọ nwere ka ọ kasị wee na efegharị. Oge ọ jụrụ oyi anyị ga-agụli ya nke ọma ka anyị mara onye na ebe a na-emerụ ahụ. Nnọọ. Daalụ nwanne m. Ị na-anụ ọnụ anyị? Ọ dabirila ka anyị malụ. Ndewo. Ọ dị ka nke ọ batara gị na ntị. Ndewo onye ka ekwudo. No, comrade. Daalụ nwanne m. No. Ya gasịa. Mgbe tia ka anyị ga-ede ihu n'iru akwụkwọ YouTube na nke Facebook. Enwere ụmụnna anyị ndị na-esonyere anyị iru na iru. Ahụla m nke gị ugbu a. Owen Pascal Obi nwanne ise ehihie ọma. Ise n'ọfịja na mpaghara Urumba South. Isi na ihe anyị na-eme ebe a na ọ na-atọ gị ụtọ. Ọ na-achọ gị gbaa. Ya gaziere gị. Wina ibe isitere lọm ụmụnse. Isi na ife anyị na-eme na ọ na-atọ karịa. Mpere na anyị aka na ngalaba ntụsa ozi ya bụ shia tụsa ozi a nke ọma ga-enyere anyị aka. Star Goodluck Ojima ọ dị mma. Ise ehihie ọma biko Soludo ka o doo ihu n'ọrụ ọ bịara ịrụ na steeti Anambra. Ọ dị mma, ya gaziere gị. Prince Winner istelọm ụmụnse iwesị nke bụ eziokwu bụ na ihe Soludo kwuru maka Peter Obi ọ dabaghị adaba, ọ dịra mma. Otu a ka isi wee dị ya nso, otu a wee gụpụta ya. Matthew Anụmba ese isitere n'ọfịa na steeti Anambra na ị na-esonyere anyị, ya gaziere gị mma. Nke gị dịkwazi ebe a agha Ifeanyị ichi Soludo na agbajero Peter Obi egbe okwu bụ na-asị na obodo a ka ndị Igbo ga-esi wee nweta onye be ha ịbụ onye isi ala Nigeria n'afọ na-abịa abịa. Chris Crown eze ọ dị m isitere obodo ukwu isime ehihie ọma. Ị na-ekene anyị nke ukwuu wee na-asị ka Chineke gozie anyị niile. Ọ dị mma. Nke gị dị ebe ọgụ eji ọfọ izu Chukwu ehihie ọma Chibuike James nakwazi ahụ maka ndị ahụ nwụrụ n'ọzọ ọbụla ka Chineke nara mkpụrụ obi ha na udo onye nwe anyị, amen. Esi biko ka Soludo ka o doo ihu n'ọrụ ọ bịara ịrụ na steeti Anambra. Ọ dị mma. Nke gị dịkwazịa Kendo isitere Ekwulọbịa. Ị na-akwado ọhaneze ndị Igbo ka Soludo ka ọ bịa kene nnọọ na-agbara wee zara ọnụ ya. Wee sị biko ịghọtara m ọchịchị dị ugbu a ịghọtara gọvanọ steeti Anambra. Ọ dị mma. Nke gị abatara ugbu a Santos isitere aka ọkwa.
ise okwu ahụ Soludo kwuru maka Peter Obi na ọ dabaghị adaba ya kwụsị ikwu okwu jọrọ njọ ọdịmma ma makụọ ọnọdụ ịhụnanya ma kwado nwanne ya Dennis Mark ịfụrụ ihe anyị na-eme n'anya mma mmanwụ anyị na-ekene gị nke gị dịkwazi ebe a Chukwu Samuel esi na ihe ahụ ọhaneze ndị Igbo mere ọ dị mma otu ha si wee tụọ ya n'agbara na ọ dị mma dị mma Udeze Levinus akụ na-esi obi ike n'isiokpo isi m ehihie ọma Chibuike James nọkwazi ebe a ka Chineke nọnyere anyị ma gozie anyị niile dịka akwụkwọ akụkọ nke Vanguard siri kwue wena sị na ọ bụ eziokwu dịka esiri wee gụpụta ya n'akwụkwọ a ihe gọvanọ Soludo kwuru banyere Peter Obi na ị na-arụzi ọhaneze ndị Igbo ka ha jiri nwayọọ wee kwuo ya bụ okwu kata ma etu ya na-arụsị adịmma ya gaziere gị Udeze Levinus. Chizoba Azọba isiri ọlụ dịka ihe ngala ọnụ na-agbagozi ngwaahịa na-agazi elu ọjị n'ala Naịjirịa iwe na-asị na Chineke ka ị na-akpọku abịa nyere anyị aka ọ dị mma ya gaziere gị. Chijioke Ọkwaroha political campaign strategies bụ ka ya na-eto gị isoro were ebe iri na ọlụ ehihie ọma Ọkammụta Chukwumacha Soludo n'okwu o kwuru na ọ dịrọ mma ị na-akagbu ya na-akatọ ya bụ okwu iwe na-asị na otu ahụ ọhaneze ndị Igbo si wee na-esokwe n'ihe iche ọ dị mma. Ugonna ya Ugochinyere iwe na-asị nwa ọha zuru mee mụ na James nọkwazi ya wee na-ekwu na akụkọ ọjọọ na-agbawa obi ka a na-anụta mgbe ọbụla n'ala Naịjirịa. Obi King isitere achịna biko Soludo hapụ Peter Obi na Peter Obi abụrụ nsogbu ya ọ dị mma ya gaziere gị. Fortune Victor ewe na-asị na ndị zọrọ ọnwụ ha na ọ bụ akụkọ na-agbawakwa n'obi dị ihe a mana Chineke mazụrụ ihe niile mara ihe mere ha ka mkpụrụ obi ha zuru ike ọ dị mma. Ifeanyị Ejimke onye wo idejukwara ihu akwụkwọ ọ dị mma isere egbe ma dịka minista na-ahụ maka ego si wee na-agwa ndị Naịjirịa na ego mkpanye aka mmanụ petrol na ọ ga-abịa n'isi njedebe n'afọ na-abịa abịa ajụjụ gị wee bụrụ kedu ihe ọchịchị ga-abịa abịa ga-emekwanụ n'ihi ya bụ ajọ ọnọdụ ọdịmma dịka ha ga-apụkwa n'ọnwa Mee akụkọ gị toro ogologo ya gaziere gị. Fortune Victor ya gazi anya enwetaghị akụkọ nke gị mama Anayo Obo ese isere ihe ọma iwe na-asị ụbọchị a anyị nọ n'ime ya jupụtara n'ihe ọjọọ kedu ka mmadụ ga-esi wee gbuo ezinụlọ kpochapụ ezinụlọ esi nke a bụ ajọ ya mmadụ obi ịta mmadụ mmiri. Obiọma onye egbo na esi ị na-ekene ekene ka Chineke nabata mkpụrụ obi onye eze ọdịnala ahụ egburu na steeti Imo n'udo ka Chineke mekwazie nnọọ ka achọpụta ndị kpara ya bụ arụ ma were ọnọdụ iwu wee nyocha ha anya. Obiọma isara ụmụ nze ka anyị bụrụ oku ekwentị. Onye ka ekele tinye ọnụ n'okwu onye ka ekele nnọọ ka n'iru adịmma ya gasịrị gị adịmma ndewo. Gbatuo n'igwe okwu gị o. No. Ndewo. Achọrọ m itinye ọnụ maka okwu Peter Obi na Ọkammụta Soludo. Gaa n'iru. Iwe nwanne anaghị ebe n'ọkpụ
iwe nwanne ego na okwebido nke obido nke ọ bụrụ ihe ọjọọ asụ m si ndị ọha na-eze nke a pụtara ugbu a ha mere ọfụma ha jisie ike mekọtara Peter Obi na Soludo ka ọ dị mma bịkọs anyị na-akwado Peter Obi ọgwụ nwanne anyị nwoke pụta anyị were ihe dị iche were metuo ya kakiri tupu e were ya resi ya n'ihu ọha mma na-arịọ Chineke nna ka ndị ihe a ndị ọha na eze ka akpụkọ enwe ike nabata onye ọzọ n'iru akwụkwọ YouTube na nke Facebook onye nke isi ehihie ọma Chibuike Ọzụrụme na ndị otu ya aha gị bụ Mike Ọnụụwa ise NMP ka Chineke gọzie anyị niile maka ọrụ anyị na-arụ n'Omega ọ dị mma esi na ọdịra mfe esi na Benedict sitere akpụ obodo ọma gị onye Igbo ọbụla na-ekwu okwu megide Maazị Peter Obi bụ onye iro ndị Igbo chọọ ka isi wee kwuo ya daalụ Ezinna Prince Dangos isitere Abangasị ọlụ iwe na-asị na ị na-eti ezinụlọ ahụ ndị tụfuru ndị nke ha n'ọzụlọ ka Chineke nara obi ha isi m iwe na-ewe gị mana amara m ihe na-ewe gị ọ ya bụ maka ọnwụ ndị a ọ dị mma nwa okike gịnị ka Chukwu Daniel isitere Eziawa Ọsụ na steeti Imo iwe na-asị kedu ụdị ọsịsa dị ihe a Peter Obi zaghachiri Soludo ka m hapụ n'ozi gị a ka m hapụ amara m ka ebe isi apụta nwa okike okwu dị kpụrụkpụrụ dịwa ọnụ kpụrụkpụrụ wee kwuo ya ọ dị mma ya gazie nwa okike Ogbu Celestine Tochukwu eze nna ya esi Chukwu gozie anyị bụ ndị nke gị ọ dị mma ya gazie nwanne mmadụ onye nke m Kechis nke Iruka isi m ka anyị nyere gị aka jụọ Soludo ọnọdụ agụmakwụkwọ n'efu one ka o nyere ụmụ akwụkwọ n'oge ọchịchị ya n'ime ọnwa 3 nọgoro n'ọchịchị ọ dị mma naanị ihe ọ na-agwa gị bụ kwụọ tax obodo a ka esi okwu ya nsịkwazi otu ọnwa nkọpụta bụrụ ọkwamkwụ Okoye Kelvin esi m ehihie ọma Chibuike Reno Omokere na ya dee ihu na ihe gbasara ya ewepụ ọnụ n'ihe agbasaghị ya ọhaneze ndị Igbo emego ihe ha chọrọ ime ọ gbasaghị Reno Omokere ọ dị mma ya gazi na-asị akpachapụ anya ọ dị mma ya gaziere gị Godwin Chidubem ị na-ekele Chibuike na James ezi na gị bụ ngene Godwin Chidubem isitere ama esi Chineke gozie Maazị Peter Obi na nzaghachi ahụ nke o nyere Soludo anyị ka anyị kwudoro ebe a Ganiru atakata abụọ ya gazie Ifeanyi ji nke onye agụọla m ozi gị ya gaziere gị Ekene King Joe ya gazie anyị nwetara ozi gị Agali onye ma echi ya gaziere gị anyị na-afụ ozi gị nke gị dịkwazi ebe a Kenechi Okoye mma Edwin Nneto isitere ụga anyị natara ozi gị ya gaziere gị Divine Chukwu kere ya gaziere gị isitere mgbidi ụmụ gama Chris UZ ya gaziere gị nna Ekene King Joe ya gaziere gị anyị nwetara ozi gị nna Bright Nnenna mma ị na-ekene James na Chibuike na James agwala m nke gị Ekene ọ dị mma na ndị ọzọ ndị zibatara ozi ha ebe a ma ndị binyere anyị aka ịhụnanya Vitus Okeke anyị nwetara ozi gị Vitus unu karịrị akarị o ya gaziere unu ndị nke anyị na-atụsa ozi a ka o wee na-eru ebe o kwesịrị iru Jideofor Nnabụ High Star Chika Ebuka Nathan Chidebere anyị nwetachara ozi unu niile Fortune Victor Obi King Ugonna ya Ugochinyere anyị nwetachara ozi unu niile
Chekwubechukwu Servus and Severum Day. Aha nke ọ gbalitere m atabiri kwuo ọnụ James. Ọ dị mma. Ndị binyere anyị aka ịhụnanya bụkwara ibu ebe ahụ. Obiọma onye bụ na Juliet Chidimma, Star Goodluck Ojimma, ha binyere anyị aka ịfụnanya. Basil Kingsley, Chinonye Obumokoli, Dede Mgbo, Eke Michael, na ndị ọzọ ndị zibatara anyị ozi. Reverend Madubike Onyeji anyị nwetara ozi nke gị nke chinyere ala ebo na alọm ụmụnse Engineer Samuel na ezi nwanne Nneọma, Obinna God Gift, Destiny Ezobi enwetara ozi ọnụ, Chris Uze, Jideofor Nnabo na ndị ọzọ ndị zitere anyị ozi. James, nwere ihe nwere ikwu? Aịsa Ọhaneze na ha gaa n'ihu nọgide na ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka aka anyị na-eju eju mgbe niile ịhụ na ha na-enwe obi ụtọ. Ọ dị mma, dịka anyị ga-apụ ugbu a, anyị ga-aba na ngalaba azụmahịa. Ọkụ elekere 3 nwanukwu ga-abata wee kwa ụgbọ ala Igbo ga-aka mma. Aka mgbochi bụ ike ọha siri mee.